ọma, ekelekwa m unu. Anyị abịakwala ọzọ n'ụbọchị nke taata na nkụzi anyị na nkọwa ihe gbasara ilu Igbo. Dịka anyị si mere n'izu gara aga, unu maara m ga-eji nke a na-atọ ọchị wee retere unu ihe anyị mere n'izu gara aga, bụ nke na-ekwu na nwata gbute ofu ji nọsịzi nna ya ka ha nọrọ onwe ya na ọtụtụ ndị ọzọ ka anyị mere n'izu gara aga. Wee sị ka anyị bịakwa n'izu a, anyị tatụkwana ụmụ ntorobịa afụfụ, anyị tatụkwana ha ụta, anyị ekwutukwana nke ga-agba ha ume. Na nke taata kwa, anyị ga-akọwakwa ọkpụrụkpụ ilu okwu anọ nke na-enyekwa ụmụ ntorobịa agbamume, nke na-emekwa ka ha mara na nwata bụcha nwata taata na echi na ọ ga-abụkwa ọgaranya. Ma tupu aga m n'ihu, ana m arịọ gị onye na-ege ntị, itinye n'akwụkwọ ịkwado ihe a site n'imesa mgbịrịmgba aka, ka o wee bụrụ na oge ọbụla m bịara n'izu ụka, ma ọ bụgodo na ihe onyonyo ga-adịghị mfe, oge ọbụla i mepere ya na ị ga-ahụ na m abịara n'ikuku. Na nke taa, marakwa na isiokwu anyị bụkwa ilu Igbo, nkọwa ya n'otu o si metụta ndụ ndị ntorobịa. Na nke taa, aga m akọwakwara unu ọkpụrụkpụ ilu okwu anọ nke na-eme ka ụmụ ikorobịa igosi na ndị gboo, ndị nna nna anyị ha gbara ụmụ ikorobịa obi na ndụ ha na-ebi. Nke mbụ n'ilu a m ga-akọwa taata bụ nke sịrị na anaghị abụ nwata okenye na-anụ ogburu. Ọnya bụ ilu mbụ m ga-akọwa. Marakwa nọ maka ndụ ndị ntorobịa na otu ilu okwu si metụta ndụ ha. Nke ịbụọ bụ na nwata tofee, onye mụrụ, ọzaba onye ka ya na-abi ma ọ bụ onye na-anụ. Nke atọ wee kwuo na ọ na-abụ nwata kpakara ibe ya na nkụ, ọ dịka ọ kpara ya n'ajọ ọhịa, ma ụfọdụ asị na ọ kpara ya n'ajọ ọhịa. Nke anọ wee sizia nwata a na-etiri akị, marakwa na isi na-awa nkume. Ekele m unu ọzọ. Anyị ga-ebido n'iwere ya ofu ofu, marakwa na ọ ka bụkwa enyi unu nwoke, Maazị Michael Ani, onye na-akọwa maka ilu Igbo na mmetụta ya na ndụ anyị dị n'ụwa, n'agbanyeghị ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, ma ịbụ di ma ịbụ nwunye, ma ịbụ ntorobịa ma ịbụ ụmụaka, ma ọbụnadị osisi. Ihe a niile ga-abịacha n'ikuku mana ọnwa mgbe nta. Na nke mbụ sịrị na anaghị abụ nwata okenye na-anụ ogburu, bụ nke na-agba mmadụ ume, mana etinyere m na ndị ntorobịa iji gosi ihe na mbọ ọbụla nwa okorobịa ma ọ bụ nwa agbọghọbịa na-agba na ndụ ya oge ọ na-etote bụ ihe ọ ga-eji nyere onwe ya aka. Iji maatụ, dịka ọ bụ na nne gị na nna gị na-asị gị gụba akwụkwọ, ma ọ bụ ọrụ anyị na-amụ gị jisie ike, ga-akpazi na aghara gị na-eme ihe, tinye uchu n'ihe ị na-eme, ọ ka o wee dịara gị na mma. Maka na ịnweta ego n'ihe ahụ, ego ahụ ị nwetara bụ anụ ahụ i gburu. O nweghị onye ga-abịa sị gị na iwu bụ na ị ga-enye ya, ọ masị gị nye. Nke a gosi na agaghị abụghị okenye na anụ ahụ i gburu bụ akụ na ụba ahụ ị kpatara site na agbammbọ ị gbara oge ibu ikorobịa. Kama na ihe ọ ga-eme bụ otu masịrị isi otu ahụ wee mee ego gị. Mana oge ọ bụla ị chetara na ị tara afụfụ wee kpata ego a, ị ga-amazi na ị ga na-ejide ego ahụ ọfụma, were ihe na-aba uru. Nya ihe ọ na-egosi bụ ndị ntorobịa ọbụla a na-adụ ọdụ n'ihe ọbụla ha na-eme, ọ bụ ịgụ akwụkwọ, ọ bụ ịmụ ọrụ, ọ bụ ịzụ ahịa, gị mara na ihe a na-agwa ya bụ ka ị wee gbute nnukwu anụ oge ị ga-eme okenye, nke ga-emekwa na ọ masị gị inye, ọ masị gị ịhapụ inye, kama na ị maara na nye enyewara bụ na enyi na enyi na-adị na mma. Nwata anaghị abụ ya okenye na-anụ ogburu. Ya jisi ike dịka onye ntorobịa ịhụ na ị na-agba mbọ igbute nnukwu anụ oge ị ka dị n'okorobịa, ka o wee dịara gị na mma oge ị ga-eme ọgaranya na oge ị ga-eme agadi, iji gosi na a na-adụ gị ọdụ. Gbaa mbọ were ọdụ a na-adụ gị mere ihe, ọ ka o wee dịara gị na mma oge ị ga-eme agadi. Ọzọkwa bụ na nke a na nke ọzọ anaghị agaka, maka na nke a ga-agwa gị
na imebie oge gị, oge na-abịa oge ị ga-achọ anya bụ oge. Ihe inu okwu a na-ekwu bụ na nwata tofee onye mụrụ, ọjụba onye na-anụ. Ilu okwu a gosiri na ihe ọbụla nwere oge n'okpuru anyanwụ. Gị onye a na-asị bịa ga-akpazina aghara, gị were oge anyị nwere mere ihe, isi na mba, isi mba, marakwa na ahụ gị na-abawanye, marakwa na ọtata na edi otu arọ tata, echi na ị ga-adụ arọ abụọ, nwanne echi ị ga-adụ arọ atọ. Ihe o gosiri bụ na nwata tofee onye mụrụ, ọzaba onye na-anụ, gosiri na ị ga-agba mbọ oge ị ka nwere oge mee ihe ị kwesịrị ime. Emezine echi, ndị oyibo na-akpọ ya procrastination. Edofezina ihe ị ga-eme tata echi. Oge ọbụla ịdụ arọ ịsaa, o nwere ihe ị kwesịrị ime. Oge ịdị arọ ịsaa, iruo arọ 14, o nwere ihe ị kwesịrị ime. Iruo ọgụ arọ adụrụ gabazịa. Ihe a niile nweziri na nkeji ndụ onye ọbụla kwesịrị na-ebi. Ọ ya ka eji sị nwata tofee onye mụrụ, otobe onye. O nwere oge ị ga-abụ mmadụ fụ gị n'ụzọ, ọ jụọ gị kedu maka ndị be gị. Ya gị nwa ikorobịa, oge ị ga-agba mbọ fụ na ị na-eme ihe ị kwesịrị ime oge ị ka dị n'ikorobịa. O ruoro gị ịnụ nwaanyị, nụọ nwaanyị. O ruoro gị ịnụ di, nụọ di, ka ị were oge gị mere ihe. Ihe a bụkwa ka o wee dịara gị na mma. Marakwa na ọbụnadị ndị otu Kristi kwenyere na mmalite okorobịa na agbọghọbịa bụ ịtụ egwu Chineke. Dịkwa inu okwu ọzọ, nke atọ a dịkwa mma maka ụmụ okorobịa ndị na-agba mbọ. Ọ sị, nwata kpakara ibe ya na nkụ, ọ dị ka ọ kpara ya n'ajọ ọhịa. Nwata kpakara ibe ya na nkụ, ọ dị ka ọ kpara ya n'ajọ ọhịa. Anyị maara ihe bụ ịkpata nkụ, anyị makwara ihe bụ ajọ ọhịa. Ihe ọ na-egosi bụ na nwata ọbụla jiri oge ya mere ihe, were oge ya mere ihe ọhụma, oge ọ ga-aba uru. Ndị enyi na ikwu na ibe, maọbụ ndị ọzọ, maọbụ ndị amụkọ ya na ya, ndị nara ya oge nke ha niile, a na-asịzi na ọ dị ka ego a ọ kpara ọ bụ ego ọgwụ ego. Gịnị mere na ọ ma gafe n'ule o nwere ihe ọzọ ọ maara na-abụghị ego akwụkwọ? Gịnị mere na ọ ma mụta otu esi arụ ọrụ? Ọ na-apụtakwa n'ama oge a na-egwu egwuregwu? Ihe a niile, o nwere ihe dị njọ n'ebe ahụ na nwatakịrị jiri oge ya wee mee ihe. Nwata kpakara ibe ya na nkụ, ọ dị ka ọ kpara ya n'ajọ ọhịa. Ihe ọ na-egosi bụ were oge gị mere ihe, were oge gị mere ihe. Ejizi na-ewu egwu ka ọ ga-abụ Chineke onye fụ na ị na-agba mbọ aghaghị ịgọzi mbọ ahụ. Oge o meziri, ọ dịzịa ndị ọzọ ka o nwere ihe i mere, ka o nwere ebe iji gwọta ọgwụ. Ihe ọ na-adụ ndị ntorobịa ọdụ bụ ka ha na-agba mbọ oge ha ka nwere oge. Nke ọzọkwa m ga-eji mesi okwu a bụ nke na-asị na nwata a na-etiri akị amaghị na isi na-awa nkume. Oge ọbụla nna m nye m, nne m mere m nke a, nje na nke ọnkụrụ, nje na nke anti, ị gaghị agba mbọ ka ị nweta nke aka gị. Marakwa na ndị a na-emere gị ihe a niile, na ha na-agbakwa mbọ, agbabigo ya oke, atinye ọtụtụ oge iji were hụ na ha na-enye gị. Ị marakwa na eneghị anya na o nwekwara ike ofu ụbọchị chọọ ha, ịma afụ ha. Ị mara na isi na-awa nkume, akụ a na-etite na-enye gị na-ata. Onye na-enye gị tata, o nwekwara afụfụ ọ na-agabiga iji hụ na ọ na-enye gị. Nya, ana m arịọ gị, gị nwa itorobịa, gị nwa agbọghọbịa, ị mara na Chineke gọziri ndị nna nna anyị ha gboo. Ha nwere ọtụtụ ilu okwu, ha nwere ọtụtụ ihe ịgba àmà iji gosi na ha maara ndị gboo. Anyị na-asị gị onye ọma na-ege ntị, gị nwa ntorobịa, gị nwa agbọghọbịa, ma ọ bụla dị nne na nna, ma ọ bụ onye ọbụla na-anụ Igbo ọfụma, gbaa mbọ ka ị na-atụle ihe anyị na-akụzi n'ihe onyonyo. Ọ ga-enyere gị aka, maka na ụwa anyị hụrụ adụzi okwu, nwokwu onye ọ dụzoro mma. Anyị ga-abịakwa ọzọ n'izu ọzọ, mana tupu anyị apụọ n'ikuku, ị nwere ajụjụ ma ọ bụ ihe mgbagwoju anya maka ilu Igbo, biko ị nwere ohere ịjụ n'ihe akara njirimara ekwentị a ị ga-ahụ n'onyonyo.
marakwa na na-ejikwa ọtụtụ oge were akụzi ilu okwu. Nya enwere ọtụtụ ilu okwu ga-ejikọwa ihe nke ekwuru tata enwekwara ike ikwu ya echi maka ihe ọzọ. Ekele m gị ọzọ ezigbo enyi m, ọ ga-adịrị anyị niile na mma ruo mgbe m ga-abịa izu ọzọ. Aka m bụkwa nwanne unu Maazị Michael. Ndewo.